Rev Fr Valentine Madubugwu. Today, the 10th day of August 2025. We are waiting. To God be the glory. A very colorful celebration. As we will see the kingdom hall. The Ropolo village. The Nuku clan, the other Nuku. Come and check your Naduazo. I got you put it out. You don't be sure that it's good, that's a Nuku. You need another Nuku. Sir, Akolisa, Akemu. You need another Nuku. The immediate general chairman will be sure that it's good. I don't know what is going on. The man from the kingdom. Or the kingdom and follow the village that doesn't know. Hey, horrible. You need a chance to be? Horrible. You don't even go like this square. I didn't know. Okay, we have it easy. Yes, sir. Is that who the next way? Is that not going to do? Is that not good? Is that not good? I didn't know. One of the son of a late Rev Madubugwu. What an action of his blessed memory. Ebono.
Thank you very much. Thank you very much. I got a little bit the distinguished senator of Federal Republic of Nigeria, the man who represents Anambra Central, Chief Dr. Sabito Ume, Ohamadike Ndibo, one of the Adazi Nuku, Ibugo Aguleri, Ike Jemba Nagulu Dibo, Jagaban Shinkabi. Here you are, in the chat will be one father didn't know what I say no. Thank you very much. You are welcome. Yes, every competition I know take down. I don't look at and family na moji. Then didn't know you and Adazi and Pana jacket again never chance to come again to what they are about. I didn't know too. I didn't know to I his own. I his own. All the never have never got a woman. Wrong moon at all. The man has something wrong somewhere. I don't look at your family, then Jerome, Anika, Koparachuko, no, Sani Bojilo, Namata Adazi Nuku, a right of a book, Nukuton Jerome Anika, and I said, hello, thank you very much. Koparachuko, God bless you. Thank you very much. Dalo, Adolo, KK, and family. Dalo. You are no cheer for a time. And you will get another piano. I didn't know to do with me and how you get a guy the new modern priest. Who originated from Adazi? I don't know. Dalo. Octavia. Tony Wanebo. Romuno Aganya. Tony Wanebo, everything. I'm not correct. Go ahead. Yes, Anthony Wanebo and family. Wanebo and family, nada Bisuku, Momo Aganya. The Adazi regional choir. Lock it ever and if I got a global go ever. Why do you go back? What do you? Ibo
Same praises. We are overwhelmed with joy. Our guy just to say to put no I'm quite very kind of parish in the Madonna, and the quiet Mutamma, the one at St. Andrew, and the quiet Mutamma. So it's a thing of joy to us. Diana said to put down, I say congratulations. And all of my to put it on in singing. Okay, and okay, Punigenu, Olu no gauge and yet rank, and yet rank and yet no so high, higher, higher, and higher in Jesus' name. At the end, it's all I'm there, guys. Do the rest, keep the faith. It's very good. It's not a case of I think I'm unable to tell more away in Akota. And I know your mind, of the angle, I know. Can you wonder that the Jordan acquired you with a party as I will say congratulations. You see, oh, I got the name of Manando and far more when there's no answer. And this St. Andrew was the then now I'm going to go the other. I'm going to go. Thank you. Same praises. Same praises. Same praises. Well, I said, I'm not asking about no Gabia. And I'm no Gabia. Can all go on the mess on the regional plan, so can acquire so all the them sang or two see where piano walk a fool or we came or they came yeah, in fact, I not got a time one side or not what a time is so here. Now, for an American owner, all I do know, didn't need Any no happen where they are no possible. Uno get much again, and what you put money, still a Chris for you. Got to put chicken in a costume. Now one song. Thank you very much. Adazi, let's have a kendo. Let's have a here. Let's have a yes. I can do a teach Look at you there, Akumata. Thank you. Iloji family. I know. Sorry again. Right, Andres Africa, Donanida. The Vita Zone, okay? The Vita Zone, Madebo. I be blessed. The Vita Zone be blessed. But I went through within a year. I went to the yes, I get our babies. Name God, maybe your eyes are wrong. We thank God. So, I can let you go. When I see you again, and you go to it is one year. Who? Not the time for all my not to here. So, because thank you, this is a good zone. Now,
Thank you, Dalano. Promotion. Thank you, Dalano. How you doing? Thank you, God bless you.
Oh my goodness, ini video ni ada kita gambar daripada Izore Kudo, dalam. Yes, Izore Kudo. Thank you. One time. Oh, Nita. Kudo ya. Come on. Okay.
ana m arịọ Chineke nna ka ọ gọzie unu ebe ọ bụla unu si weta ihe nke unu jiri bịa iji soro nwa aṅụrị n'ụbọchị tata. Ọ ga-akwụghachi unu mma jupụrụ mma site na Kristi onye nwe anyị. Ka Chukwu ji ike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Udo dịrị unu. Ndị Abụọma Society anyị izu ụlọ ịmara na ụgọrụ naghị egwu ugwu ya. Everybody adịkarị the way. Onye ọ na-echezi ebe ọ nọ maka onugolu ọdọ comparable. Good, daalụ, thank you. Anyị izu ụlọ. Yes, sir. Igere. Ị ga-ekele nwanne nwoke na ndị be gị. Ndị ọgọ Igere ga-ekele fada ọdọ fele. Anyị izu ụlọ unu mere ọfụma. Yes. Uche Madubugwu ezinụlọ ya na ndị ọgọ ya ga-ekele fada. Ọsọ nkọdụburu ya na ụtara ụzọ iwe ya dọ fada agọzi ụlọ. Thank you. Yes. Thank you very much. Even I'm going to be a very good guy. Oh, I don't think you're there. Uche Madubugwu.
gọzie maka na onye nwa bụ papa mmiri chukwu m. So asị nụrụ m ya sekpuru ana mana asị m ya sekpuru ana tata ka m wee kperie ekpere. Enyemaka dị n'aha onye nwe anyị, osebụrụ ụwa nụrụ arịrịọ anyị. Ezi Chukwu, papa nke ime n'igwe, ana m arịọ ngọzi gị n'isi nna mmiri chukwu m bụ Gregory Anyaọra, onye nke nọ n'etiti anyị ugbu a, wee na-enwe aṅụrị na ọ mụpụtara nwa nke na-bụ ụkọchukwu n'ụbọchị taa. Ọ bụ mmasị ya na ihe a na-eme o wee dị ndụ n'afọ ya. Wee na-ayọ ka ịgọzie ya, gọzie ezinụlọ ya, gọzie ezinụlọ ndị be Anyaọra nke si n'ezinụlọ Christopher Anyaọra, nekwazi mama ha bụ Rebecca Anyaọra, onye nke nọ n'ute ọrịa. Si n'ekpere nke nna ekpe n'ụbọchị taa setịpụ aka ọgwụgwọ nsọ gị n'isi ya, ka ịgba mee ka ahụ gbasie ya ike. Mekwazi ka ọnọdụ ọ nọ na ya ka ọ ghara ịbụ ọnọdụ ga na-eme ka o koropụ obi na-eche na gị bụ Chukwu anọghịzi. Mee nna ka udo gị tọrọ atọ bata n'ime ezinụlọ be Anyaọra, ka eziokwu bụ eziokwu kwụrụ chịm n'ime ezinụlọ ahụ. Onye fụ ya kwupụ, maka na ekwughị ekwu mere ọnụ, anụghị anụ mekwazi ntị. Ekwena ka mmadụ fụ ihe ọjọọ kpujie ya aka. Mee ka ụbọchị tata ka eziokwu na udo bata n'ime ezinụlọ a. Ihe ndị a ka m yọrọ ma kwe na ị ga-emezuru m ya site na Kristi onye nwe anyị. Ka Chukwu dị ike niile gọzie ezinụlọ be Anyaọra, gọzikwazi ndị niile nọ n'ebe asọ na-ekpe ekpere a, Nna na Nwa na Mmụọ Nsọ. Udo dịrị gị. Ọganya Igede na ụmụ Chime ọfa na ife a Chairman ngwa, thank you. Ndị Adazi ekene m unu. Ifadịgo kwenu, ifadịgo kwenu, ifadịgo kwezuonu. Ndị kwụ n'ihu unu bụ ndị Ifadịgo nnukwu clan n'ọhụ. Anyị bịalụ ka anyị soro nwanne anyị nwoke bụ Igede, onye ezigbote executive anyị ka ọ bụ ọmụnwụ na-apụ apụ. Ọ sị anyị na ihe ọma mere n'ezinụlọ ha. Anyị wee sị na anyị abịa wee soro ya wee kpọọ ọṅụ, maka na ọ bụghị mgbe alịrị ma ọwọta ebe melụ aka abịaba. Ụdị ihe abụ ihe anyị nwe na onwe anyị na-ayọ Chukwu ka ọ na-eme na ndụ any of our members. So anyị wee sị na anyị abịa ka anyị kwanyere ya ugwu, o nekọtara anyị anya. Anyị wee sị na anyị wetụkwana nke wee sị ka ewelu wee kwado fada nke ọbụ na o menwuru, ọ bụgoro fuel ma ọ bụ nke ọbụ na anyị etinye n'ihe emelụ ka e wee na-eme. Anyị na-asị ka ọ ya agaziri ya abụ fada ya abala Adazi uru, ya abụ fada ya ewetakwa udo na agamniru, ya abụ fada ya na-atọghata ọtụtụ mkpụrụ obi, ya abụ fada ya na-anụ ụdị ya ebe niile, mana Adazi wee gaba n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Enyemaka dị n'aha onye nwe anyị, osebụrụ ụwa nụrụ arịrịọ anyị. Chineke nna ji ike niile, isi iyi nke nzọpụta anyị, isi iyi nke ndụ, lee ụmụ ọrụ gị ndị Ifadịgo Eji Grade ndị bịara n'ebe a n'ụbọchị taa iji wee nwee ọṅụ maka ntụrụ ugo nke ịtụnyere m. Ana m arịọ ngọzi gị n'isi ha, gbaa ha ume, nye ha amamihe na ihe niile nke ga-ezuru ha, nke ha ga-eji wee na-azụkwazi ụmụaka ndị nke ị nyere ha. Mezuoro ha echiche obi ha niile na-abụghị njọ. Mekwazi mgbe ọbụla ha nọtịara n'ụwa a bichaa ndụ ha, ka ha nwee ike izute gị bụ ezi Chukwu ihu na ihu site na Kristi onye nwe anyị. Ka Chukwu ji ike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Udo dịrị unu. Thank you very much.
family those operations and now for the modern Ugumba family led by Mr. Osita Ugumba. I still don't know. Sinapendo. Only why my even now you check and beg by kind of deal ever been for that. Mama there. Mama. I wanna say ezinụlọ ndị bụ Ugumba obibi nta aṅụrị na ụlọ bịara maka na ọ bụrụ na Osta dị mma nọ o nweghị onye ya aka ya nwa aṅụrị n'ụbọchị taa maka na ihe na-eme taata bụ ihe o so wee kwado o so wee bido ya so kwado fụ na njegidere ya wee rukwa mgbe okwetinye tupu wee sị na ọ ga-akpọrọkwa ya wee kpọrọ ya wee na-ayọ dịka a na-eme emume ụbọchị taata ọ bụrụ na o nwere ihe mere na ọ batabeghị n'ala eze niile ka o si taata gbaghara ya ka ọ kpọbata ya n'ala eze ya wee na-ayọkwazi ngọzi Chineke n'isi unu ndị nke bịara ịbụ m n'ụbọchị taa na-asị na Chineke ga-emezuru unu echiche obi unu niile na-abụghị njọ tiwara unu ụzọ ka agamnihu na ihe niile dị mma bataba n'ezinụlọ site na Kristo dị n'anyị ka Chukwu ji ike niile gọzie unu Nna na Nwa na Mmụọ Nsọ udo dịrị unu. Yes, Ugumba family, Ruth operation. I can know. On the one is been come on. Everybody follow Thank you.
Yes,
mana ogene tụma egwu ogene na-abụ mkpọrọ na-akpọ ogene ụmụkọ mkpọrọ na-akpọ nwanne anyị nwere ụkọchukwu nwanne anyị jiri ụkọchukwu ogene na-abụ mkpọrọ na-abụ jiri nwayọ na-ekwu n'elu jiri nwayọ na-ekwu n'elu ogene ogene na-atụma egwu ogene na-abụ mkpọrọ na-abụ ogene na-abụ mkpọrọ na-abụ ogene na-abụ mkpọrọ na-abụ
na-ekwe ihe na-eme agụ n'isi eji abala agụ mba emebe mmọnwụ okorobịa nwere ihe na-eme agụ n'isi eji abala agụ mba emebe mmọnwụ okorobịa nwere ihe na-eme agụ n'isi eji abala agụ mba emebe mmọnwụ. Please, may we know you? Yes, my name is Chinedu of Rev Fr FCA, Babando Umuchina, and the chairman of Umuchina family. Please, sir, we see that here people are so excited. What is happening here, sir? Yes, we are so excited, today, because this is the fourth, Reverend Father we're having in our Umunda, Rev Fr Valentine Madubugwu. So it's a thing of joy, to us, because before him, we had 3, and now we have 4, and in the whole of Adazi, you cannot find this number in any Umunda. So we give God the glory, that God has so much, blessed us, with this number of clergies. And we give thanks to God, and then we also give thanks to our ancestors, that laid the foundation of what we have achieved today. Right from when we were growing up as children, they made sure that they put us on the path of Christ and on the path of the church. So we're happy, for all the blessings that God has bestowed on us. And in the next 4 years, we're going to be having a 5th one. So we pray for another successful ordination in the next 4 years. So what advice are you giving him? Well, you were in church today, and he did so well. You would never believe that this was his first mass, today. And this is to show you, this is somebody that went through the university, and after university, he now made up his mind to become a Reverend Father. So he was called, by God. He didn't call himself. These days you have some pastors that they will call themselves, but this one will show you that there's the hand of God, in it, and like our parish priest said today, a patient dog, is the fattest bone. Okay, it's good to be patient, and let God's will, be done at every point in time. So I have no doubt, about him, because throughout the mass today, he didn't really sound like somebody that a Reverend Father that is saying this mass for the first time. It was as if he has been saying mass all his life. So I really give God the glory. And like I said, in our family, we bring out the best, in us, among the brightest, we give to God. Because God deserves, the best gift anyone can think of. So I wish him well. Like the first Reverend Father in our Umunda, he was ordained in 1993, when I was just 25 years old. And 32 years after, 57 today, we're ordaining the 4th one. So I have no doubt that he's a priest forever in the order of Melchizedek. He's a very humble person. He's very brilliant. He's down to earth. You understand? And he associates very well with both our Umunda and the town in general. And we're so happy that he's still close to us because he has been posted to the southeast, so he's still very close to us. So I have no doubt that he's going to make a good success as a Reverend Father. He's going to get to Silver Jubilee. From Silver Jubilee, he will get to Golden Jubilee, and then from Golden Jubilee, he will get to Diamond Jubilee. So I wish him all the very best, and we're going to continue to support him, every time, both with our prayers, both financially and materially. We continue to support him all the way. And I have no doubt that he will be very successful. Thank you, sir. Thank you. God bless you.
Right, thank you very much. I really appreciate that. It's great. Now, ebe ha bịara n'ụbọchị taa iso nwa ụmụ maka ihe ọma nke ị mere m. Ana m arịọ ka ị gọzie ha, nye ha ngọzi gị niile n'uju, bịa butere ha ụzọ kpere ha azụ, bụrụ onye nchedo ha na onye ọgwụgwọ ha, nye ha amamihe na ihe niile nke eji enyere ndụ aka, mekwazi ka echiche obi ha niile nke na-abụghị njọ mezuoro ha, mekwazi ụmụaka ndị ha mụtara ka imekwazi ka ha na-eso nzọụkwụ nke a na-atọrọ ha ndị bụ ezigbo ya, mekwazi ka ndị nke na-enwebeghị onye ha na ha nọ ka afọ a ghara ịga n'ahịa, ka ha nwee ike kpọtakwazi chọta ọkpụkpụ ha nke ahụ amịpụrụ wee kee nwaanyị, onye nke ga-abụ onye enyemaka dịka esi wee gwa anyị n'akwụkwọ nsọ. Nna, were ngọzi gị niile chọọ ha mma ma mezuoro ha ihe niile nke ha na-arịọ gị na-abụghị njọ site na Kristi onye nwe anyị. Ka Chukwu ji ike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Udo dịrị unu. Father, good evening. Please, where are you? I am Rev Fr Valentine Madubugwu, CSSP. Praise Father. What is happening here today? Well, yesterday was 9th August when the Holy Mother Church, through the instrumentality of Most Reverend Callistus Bishop of Diocese, raised me to the office of President. That means I received the order of priesthood yesterday at Holy Ghost Official Chapel Our Mama. Today, I saw what is happening at Umushime Hall. What is happening here? Okay, today I had a Thanksgiving Mass at St. Andrew's Catholic Church, Adazi, where many persons came around to celebrate with me, to thank God with me for His kindness and goodness. And after the Mass, everybody converged to the Umushime Hall, Umushime Event Arena, for the refreshment and entertainment. That's what is happening right now. What advice are you giving kindreds? Well, I would say, I don't know if it is to give them advice or to say that they are trying, because giving somebody who is doing well advice, it sounds somehow. But all the same, I would say that they should continue to do as keep what every good things they are doing, keep it up. What's the prayer to them? My prayer is that the good Lord will bless them, keep them for me, and let Him enrich them. Let them have all it takes to train their children and to live this life. And I pray that they will not die a sudden death, and at last, whenever they finish living their life here on earth, the kingdom of heaven, the kingdom of God, yes, through Christ our Lord. Amen. I learned yesterday that you are not the only person that we ordained yesterday. Yes, we were 10 of us, but then Catholic priesthood and 19 diaconate. 17 diaconate. How many of you are at Adazi? We are 2. Wow. I, my friend, and Rev Fr Kevin and myself. What's your prayer to him?
What's the prayer to him? Okay, my prayer is that the good Lord will continue to guide him and bless him, that he will serve God in this ministry to the last. Thank you, Father. Thank you. Onye jisi ike. Olúwa ni eze. Ụmụ Chimekwen. Ụmụ Chimekwen. Ụmụ Chimekwen zuo. Ọ ga-adị mma n'aha Kraịst onye nwa. Amen. Obi dị m sọ aṅụrị n'ụbọchị taa maka ihe mere ebe a. Wee na-eburu okpe ekene na-ebunye Chineke nna onye mee ka ụbọchị taa mara anyị mma. Mmiri ezoro, anwụ achakwa ha. Ebe niile eme gịnị daa jụụ maka na ọ bụrụ na mmiri zoro anyị aka agbachighị azụ. Ọ bụkwa nna anwụchara okpo ofufe eme anyị ịwa. O wee na-ekene ya maka mmeso ọma ya n'isi anyị niile. Wee na-ekenekwazi onye ọbụla nke bịara ebe a iji wee nọnyere m, ma ndị niile nyere aka wekọtacha ihe nke eji wee mee ihe mere ebe a. Ana m asị na akpa unu ọma nkọnata akọ, ọ ga na-abata maka na onye e nyere onye ọzọ eme gịnị abata, maka na ọ bụrụ na aka gị mechie otu a o nweghị nke ya eme gịnị ya abata mana o mee gịnị ọ saghepụ ọ na-abata ọ na-eme gịnị ọ na-apụ. So wee na-eburu mkpe ekene na-ebunye ụmụ Chime n'ọyọ. Onye nwere ụmụ Chime nwere mmadụ ka eji eme gịnị aka. Onye amata zara afa wee sị na ọgịnị ahụ ise mmadụ. Wee na-asịkwazị na ọkụ na ahụ ise mmadụ mana arụ ise Chukwu. Chukwu wee mechaa wee mee gịnị wee kee mmadụ n'oyiyi ya. Wee na-asịkwazị na ọgịnị ahụ ise mmadụ. Ya bụ a na-ebunye ụlọ ekene n'ụkpa. Ndị a nọ n'ụlọ, ndị nọ na Amerịka ma ebe dị iche iche, emechaa ha ya na-afụ ihe mpe n'ụbọchị taa, ma na mbọ niile agba na onwe nke bụ gịnị naanị iyi. Wee na-asị na ọ ga-adịru ndị niile mma n'aha Jizọs Kraịst onye nwe anyị. Ndị niile bịara ebe a, ọ eziokwu na ụfọdụ anachara, ụfọdụ anarụkwuola. Ndị nke ka nọ n'ụzọ ha ga-anarụ n'udo na-enweghị nsogbu ọbụla site na Kristi onye nwe anyị. Anyị ga-akwụrụzi ọtọ ka anyị kpepụzie ekpere mmasị. N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Ezi Chukwu dị mma, ọ bụ gị mere ụbọchị taa ọ dị otu ọ dị, ọ bụrụ ụbọchị aṅụrị. Anyị wee na-ayọ gị na-ekene gị maka ọgọ na afọ ọma gị. Wee na-ayọkwazị gị ka ndị niile bịara njem a ka ha nwee ike narụkwa n'udo na ọṅụ, udokwazị ndị nke ha dobere n'ụlọ wee pụtaba. Bịakwazị nọnyere ha, mee ka ihe niile nke ha pụrụ n'ụbọchị nke taata wee bịaba ka ọ bụrụ nke ga-amụkwanye mmaji kwuru mmaji site na Kristi onye nwe anyị. N'ụbọchị taata wee na-echetakwazị ndị ụmụ Chime niile, ndị nke hapụgoro ụwa, ndị ọ bụ mmasị gị ịkpọrọkwa. Wee na-asị ọ bụrụ na o nwere ihe nke nọchiri ha ụzọ ịhụ gị ihu na ihu, mepere ha ụzọ ka ha bata soro gị soro ndị nsọ nọrọ na-enwe aṅụrị n'otuto gị ebe site na Kristi onye nwe anyị. Onye gbaba oge onye nke Chukwu, onye nke Chukwu, eneghịkwa narị anyị ebe
nọnyere unu. Ka Chukwu ji ike niile gọzie unu. Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Money, money, money. Particular, coming. Brother Daro, oya bale. Come on, sing.